ihe emenya mme ifu na okwu niile ikwu n'ihe ekwolokwu na-etikwa n'ọnụ maka ibi na onwegolu gị ndị Igbo si na onye na-akpọ onye isi mgbe onu ya kịta na obere anya ahụ o nwere ka esi wee ya ka onye gozi onye na-enyere gị ụzọ ya afọ ebe isi bụ aga ihe iji lụọ ọrụ ya afọ ebe isi ihe na-apụta ma ihe lụcha anya bụ ụlọ maka ifie ihe na ụfọdụ na-adị maka akpa ya akpa nwa anụnwa ji nke ọjide mmanụ ọ kwesịrị ka ọ kweta ka akpa ya akpa ozu ojii afọ mgbe mmanụ ga-adị ya mkpa ọ ga-apụta o nwere onye na-enwe ife ụwa nwee ya azụ inwe ụmụ agbọghọ hi nne na be gị ị ga-emesi fụ na nwee ego nwee ihe niile mana ụmụ agbọghọ ahụ mgbe mfaluo ọdịmaka ya n'ụdị ụdị ego ọsọ ọrụ nwee ụdị oke mmanụ ọsọ ọrụ bụrụ mesie ị ga-achọ ka ụmụ gị nụọ dị oge ụfọdụ fụ na onye ga-abịa anọ ha wee ụmụ ogbenye ị na-enetu anya maka iche ka ọgaranya ibibeghị bịa nụọ ha ọgaranya nke fama mbịa o nwere mgbe ọ ya ahụ abịazi esi nke ọbụla bịa nke bịa bụrụ na ụmụ ịfụ na ogbenye dị mkpa ọgaranya dịkwa mkpa ọgụ ụfọdụkwa ịfụ na onye imegbu mgbe ọ ga-eke mma mgbe ọ ya bụ emesịa mgbe a ga-achọ mgbe nwa nwa gị ga-achọ ọrụ mgbe ọ bụrụ na nke onye ahụ bụ onye isi n'ebe a na-ewe ọrụ ahụ akpa ha na-afasị ịbụ nwa onye dị otu adị sị ọ bụrụ na o meghere ụzọ meghere ọ bụrụ na o mechiri emechi dịka otu gịnị si wee dị mgbe ime ya ife ya bụ na ike dị na-awaja otu ilu ndị gboo n'elu obu ji egbuola agwọ mana agwọ na-egbu mmadụ obu onye kwuru okwu a obu si na ike dị na-awaja n'ọnya menya ji egbuola agwọ ịmụta obu si gbuo agwọ obu ya nọ n'elu ọjị fụ agwọ ka agwọ na-aga n'anyị ọgba agwa nkịta agwa alọgharịala o nwere ebe o si wee lọgharịa chee iru ebe ọ chegharị ogwu si n'elu ọjị ebe ọ nọ fepịa tọrịa anya fenikwe ụlọ ọnọdụ ọlacha anya agwa ahụ enweghị ofu anya ọlachacha anya ahụ ọ tọgharịa jee na-akụ nke ọzọ dekwe sikwa n'elu ọja fetukwa pịa tọrọkwa anya nke ịbụa agwa ekpo isi ọgụ okpu ha n'isi obu tọgbuzie ya si n'ike dị na-awaja n'ọnya mmụọ obu ji egbuola agwọ mana agwọ na-egbu mmadụ onweghị onye ike fọ jechara na bie je biri nwere onye ihe ọma ji ebiri ụwa na-eme ntụgharị onye ọ dịrị matata abụrụ ya ka ọ na-adịrị mma echi nke ijidie onye ọzọ ejide nke ọzọ onye ji amamife onye ji ike aka onye ji ịma mmadụ onye ji ịma akwụkwọ onye ji ịma mma onye ji ego onweghị onye na-enweta ha ncha niile enwegodo ha ncha niile ị gaghị anọ n'elu ụwa ebe maka ifie adịma na nwata ji n'ike o ji mmanụ emechaa ọ ga-achanata m ya bụ ka anyị mmalụ nụ na ọ nweghị onye ka mmadụ ka jie ya onu emechaa anyị ga-achọkwa onye afọ anyị na-enetu anya ọ bụrụ ka ọ bịa lụchala gị iru ezigbo nne nata wee chọọ onye ya alụchala gị iru ezigbo kpọọ ya ka o jee gbutuolu gị akwụ ka ọ tụtara lego nkwụ o tere ịchọ na nkwụ na-agụgụ nkwụ iti agụụ n'agbanyeghị na inwe ego nwe ihe nye mana ya adịgwe n'ụkwụ na ịchọ nwoke na-ete nkwụ na mgbada sebigo nke wetakere ọbụbele nkwụ elu ka ṅụọ olugo mgbe ya ahịhịa ihe iche bụ na o nwere ụlọ ọba oge ụfọdụ efe n'ụzọ ọmala akwa n'ukwu na-ete nkwụ egafere ya orumosi nkwụ elu ya agụụ ụbọchị adaghị ga-agba nkwụ oge nna mkpa na eweta nkwụ igbo izi osi eji ya dụọ ya ọ bụrụ na ọ na-ele ya kọbọ na abụọ lesi ya kọbọ ise eju ijeri ya